Afa m bụ Aluks, mana ezigbo afa m bụ Aluka. Mana Aluks ka ndị mmadụ ji malụ. I am a food, lifestyle and cultural storyteller. I love to recreate our old and some of our forgotten Igbo local recipes. Seeing that our Igbo dishes are going into extinction and some of themselves are not even on the food map again, I've taken it upon myself to reinvent them again and teach people who wish to recreate those recipes how to do that. So that's why I'm on this journey, and I'm grateful that I have a community that is relating to all the stories I tell with food. Ihe niile na-esi na-post na-ekreti bụ ndị Igbo enwere enwe. Ọjọka na this period anyị nọkịta na ihe anyị madebe bụ ndị se n'elu beans, fiofio, abacha, a na-erepite na-erepite mana nni kali. So ihe niile a na-esi nwere nke nna aba afa. Ọ ihe ndị Igbo anyị nwere enwe ka nna esi wee na-etinye n'akwụkwọ ka ndị mmadụ makwalụ na ndị Igbo nwekwa ụdị nri dị otu a. Takali akali. Anyị ejebede wankwọta ndị Igbo. Eziokwu. Ndị be anyị ekene m ọnụ nọkwa na Voice of the East. Taa anyị nọ n'ebe a na-akpọ Nimo na Anambra State. Anyị bịara ka anyị na nwata nwoke a na-akpọ Cook with Aluks nwee mkpakọrịta maka ife niile ọ na-eme gbasara isi nri na emume nri n'ala Igbo. Aluks, ama m na anyị ga-asị gị nnọọ ka ngwa ya gwa anyị nnọọ ebe na anyị nọbe gị. Nke ọbụla ya aga. Keki ime. Daalụ maka otu isi nabatakwa anyị be gị ka ị bịa gosikwa anyị otu isi eme ife ị na-eme maka na ife ị na-eme abụrụ obere ife ị na-egosi anyị maka nri ndị Igbo nke anyị nwa ma nke anyị nwa amarọ. Tupu anyị ebido achọrọ m ka ị kọwagodolu ndị na-ekiri anyị onwe introduce onwe gị. Afa m bụ Aluks, mana ezigbo afa m bụ Aluka. Mana Aluks ka ndị mmadụ ji malụ m. I am a food, lifestyle and cultural storyteller. I love to recreate our old and some of our forgotten Igbo local recipes. Yes, because I grew up with my mom and she taught me all those recipes. So seeing that our Igbo dishes are going into extinction and some of themselves are not even on the food map again, I've taken it upon myself to reinvent them again and teach people who wish to recreate those recipes how to do that. So that's why I'm on this journey, and I'm grateful that I have a community that is relating to all the stories I tell with food. So I need to learn, if this your love for, or this your passion, if inspire you, if meliji bide. Onkwani heli jula fonia. No na the moment I graduated from university, even before I graduated from university, I have been a food content creator. As early as when I was in 300 level, when kind of 300 level na university, I go more Nansoka, University of Nigeria Nsukka. So when not 300 level, 200 level, 300 level can be do for now love for food and cooking. And the thing so wa mama golum na mbo on social media. Ama enwem that assurance. Even mgbe I no school, ọ na-abụ na-ese picture ma ọ bụ na-create ihe. Ụfọdụ ndị ana-asị m, hey, na na-eme too much. No mgbe na social media and all that. Mana ama m na mbụ onye social media, na mma abụ onye social media, onye na-emepụta ihe na social media. So ka a si wee na-aga, ibidogo m mgbe a create food content with ihe nwe n'ụlọ na school ebe mbi. Imago ka life nwata akwụkwọ na-adị. Ọ dị enwecha ihe niile. So nweta ego mmechalụkwa obele. Mgbe anyị nwere m tripod stand, nwere m ezigbo phone, ihe na-eyuzu mgbe dịka iPhone XR. Mana ọ kwụsịrị m ibido ewelu m ihe nwere ofu aka jide phone, nwere ofu aka na-atọ n'ite na control ihe niile. So ebido m with ihe nwe. Ebido m ndị na-ebo m na school mgbe amakwụ m. Ama m esi nri nsicha mgbe ha na-anụ isi from their room. Maga onye bịa nkụ ikwa ha na-eme. A na-asị m, oh, ihe agafe this one na-emekwa m ebe na-agọlụ m ezigbo ọfọ. So emechaa anụ m megide wee graduate from school. And esikwa nkwe social media because onwe competition eme mgbe nji ọmadụzi na ihe dịkwa ka ihe ya efevo mbụ. Onwe competition ndị Crown Premium Pasta mee mgbe. So asị ka esie nri
during Valentine period ke just gosi ka isi show love to ndị mmadụ. So I participate in that competition. We gba first na competition na we win my first 200,000 naira. So ka m winicha ihe a gba ka njiwa we malụ na ihe kwa ihe Chukwu so we bido. So we megide we graduate from school. Ebi with nwanne nwaanyị mgba. So onwe ha na-akpọ depression after school. Ọ dịkwa very real. So abịa m dị depressed na-ajụ onwe m. And I believe that na anybody jụọ onwe ya ka ihe mmemme kịta ngụsigolo akwụkwọ ọ na-ebutuga na ọ na-enwe mwute ma na inwe potential of ịdị great. Because not so onye dị serious about their life ya na-ajụ onwe ya ajụjụ na mgbe dị anya asị ya ka ihe ọ ya eme kịta na this period of life ọ nọ. So elugo m na that period of life na ma graduate to go from school. So ajụwa m ụmụ ajụ ka ihe m chọrọ ime kịta n'ụwa. So even with my sister mba so na-emekwa nke mma ogote ife anyị ewelu sie nne enwebeghị m ego mgba anyị esie nne nse post ọ na-support kwa m n'ụzọ nke so emegidezi ahụ o nwere ofu vidio mmezi nke a wee gaa viral esi m ọfọra na akpụ so wee gaa viral ndị mmadụ like ka nsi wee si nya gba ọfọra so vidio ahụ agaghị viral msekwa ka mmekwa ọzọ jọzọ nweghọ njọsọ nọkọta nnọọ ka nsikwa ọ dị ka ọzọ nsi iwu ụkwakọ akịdị nsi akịdị ndụ gosi ndị mmadụ ka esi akịdị ndụ mgbe fị ma nọ ị na-eme ihe ha na-akpọ assessment imecha ihe ya assess onwe gị fụ ka ihe ime dị so emecha m nke a wee fụzi ka ndị mmadụ si wee relate to ihe mme so I have no other option than to continue and ihe nna nwere egbochiri m ime ụmụ ihe a ihe na-eyuzizi as of that time iPhone XS Max mbidokwa gote tripod stand wee bido with ihe nwe na-eme onwere onye kuzi m ka esi eme editing njọsụ bido na-amụ na-eme megidezia ụkwụ na and ụmụ ihe a bụ that na onwe ụfọdụ ndị ya abụ ha nọ n'otu fe discover go ihe na-awa ọkụlụfa why na ụfọdụ ị na-edi nọ na the process ị na-edi imewegodi something all along the line ka ị na-emezi that thing ka ihe discovers ihe ya awa ọkụlụgo so my own was along the line can discover the the particular niche ya work along since ya wee sizi aka nọ sie ike na that Igbo dishes kan gosi na ndị Igbo nwelu nni eziokwu nni anyị Igbo anyị na-amara ọkali akali ịgwa gị eziokwu ịma na o nwere ọtụtụ nni ga-esi kịta a lot of meals imegolo mụnwa self na ebe mụnwa na ebe amarọ maka so at a point nature na this boy na manufacture nni o sie plantain like o nwere nke isi ịkpọ ya ụkpọ nwegede nsi kekwa ụdị kefe ụkpọ nwegede nsi mba na akwefuru nke a na mụ kwetara na nke a n'ọnya manufacture ya mana nne m nọ n'ụlọ nne m si m mba n'onwekwara nri ndị Igbo a na-akpa ụkpọ nwegede ọkọkọwa m ọnụ si m ọ sị m onye Igbo na ọzi onye Igbo na ke ka m mesi malụ ụkpọ nwegede ke ka m mesi ala ịma ụkpọ nwegede so ife abịa ma ịta ngụ ma nkwala ọzọ anyụ ọkali like so all these things some people feel na in our manufacture some of this food so come jogging all this food if niile ndị Igbo a ikwulu na ndị Igbo na-echefu ị na-esi onwelu nke na-eji aka gị si oke ka m try ya nka baa ya afa ka ife niile na-esi ndị Igbo amagolo ama kemgbe isi ka ibupụtakwa n'oge nke anyị nọ na mana ịma na generation anyị nọ na now a lot of people amacha all these things so ajụjụ mbụ na ị na-manufacture some of this food by yourself ka ndị Igbo dịgola adị ka ị na-ebupụta ajụjụ a dịkwa mma mana ajụjụ a ọ memu ifele gị na-eme m asa onye Igbo ewu na ụda ajụjụ a ịghọta so o mee ifele na-eme m ịbụkwa onye Anambra wee na-ajụ m ụda ajụjụ a ịghọta mana mma asa gị ya Sam biko o nwere ka m mesi ya manufacture nni ebe nni ndị Igbo kalị imekwana nke nna mara kịta akali ịghọta so
ihe niile na-esi na-post na-ekreti bụ ndị Igbo enwe ọjọka na this period anyị nọ kịta na ihe anyị madebe bụ ndị se n'elu beans fio abacha a na-repeat mana nni kali ezigbo nni Igbo kali akali enwere m opportunity ibi with nne m you understand mommy mbọ mụọ onye maala esi nri and ọ na-aka ya ka nso mụta ka esi nri ịghọta anyị dị ise na be anyị mana ekwuwa onye kacha anụ ya nso na kitchen ma ọ na-esi nri ọmụnwa abụ m ọdụdụ so nna anụ ya nso ma ọ na-esi nri wee na-amụtacha ụmụ ihe niile and mommy makwa ka esi ụmụnne ndị Igbo and enwekwa m ndị agadi nwaanyị nọsịkwa m n'akụkụ ndị agbata obi nọsịkwa m so nke nna marọ nje jụọ afa fakụzielu m bịa kụzielu nke esi so ihe niile a na-esi nwere nke nna aba afa ọ ihe ndị Igbo anyị nwere enwe ka nna abafa ka nna esi wee na-etinye n'akwụkwọ ka ndị mmadụ makwalụ na ndị Igbo nwekwa ụdị nri dị otu a fakali akali anyị ejebede 1/4 ndị Igbo eziokwu mana ka m tinye disclaimer ọ bụrụ ọsọ m ka ifele m ga-eme gị ma ifele ma ndị niile amarọ nri niile nne anyị na-esi mmadụ na-amarọ nri a ọ na-adị esi ifele ya na-emekwu mana ezigbo afọ ifele unu na-emekwa mana ọsọ m I love to create old and some of our forgotten local recipes because I grew up with my mom and she taught me all those recipes. Seeing that our Igbo dishes are going into extinction and some of them are not even on the food map again, I've taken it upon myself to invent them again and teach people who wish to recreate those recipes how to do that. So that's why I'm here. I'm grateful. All million I have a community that is related to all the stories I tell with food. So mbosi ga viral, mbosi video m ga viral izizi na enwetebe 100k views. I'm happy. I'm happy. And onye motivation. Mana motivation onye ma abụkwa that na ihe na-emeli ife anwụ bụ ka ndị mmadụ wee fụ m. Because inwe ike na-eme ife ka ị na-eme because of nature ka ndị mmadụ fụ gị. Along the way mgbe ndị mmadụ na-afụzụlọ gị ike ya agwụ gị. Ịdachigazi azụ. Mana ị na-eme n'ụdị na ịlaike ya, no ife ka ịlaike. Whether ma ndị mmadụ na-afụ gị ma na ndị mmadụ ada afụ gị, ihe a continue na-eme malụ na ofu mbọsị ofu onye ya afọ gị. So ka video m ga viral, adị m happy. Onye m motivation, onye si na ọmụnyere ya motivation amarọ m maka ya mana mụ onye motivation wee mekwue mmụọ ịghọta onye motivation ahụ onye mụ otu o si ga viral nye motivation imekwa ọzọ gakwa viral wee mekwa ọzọ wee merụzie wee gawa mana along the line amagolo m that na whether ma mmadụ afọ mụ ma na nke a agaghị viral ihe need continue na-eme ebe ọ bụ ihe ikpogo ife ihe na-eme so ihe na-emeri ebe na-aga eziokwu ke the first video email how did the video perform? Okay, the first video me wo ofora ka nsi na nke nwanne nwaanya. That's your first ever video? Now my first video. Your first ever video? Okay, my first ever video. My first ever video dịkwa ko mgbe nka no school o Gear 3. Oga ahụ ngosi gị video a. Don't worry. O me ye gosi ya I gosi ya because na plan because very soon kita m clock 100k followers Instagram. So, man ụfọdụ kita afọ mụ ha na-ejos na-edo na mbido nya ịghọta mana n'eziokwu ebidoro m nya ebido m as far back as mgbe nọ year 2 year 3 na university ịghọta so oge ahụ o botanical name ka m na-eme mbịa because ihe ngụ na school biology agụ biology so mbịa nkwa botanical name ose na m add Dioscorea alata bụ yam nsị gị na m add Dioscorea alata na add allium cepa bụ onions nsị gị na add Oryza sativa rice so ihe ka m na-eme na-asụ botanical name onye pụta na-amụlị amụ ofu mbọsị mewebatakwa content a ụdị style content a mekwa ya ọzọ so ụdị content a ka m mere mgbe ahụ engagement a dịka ha otu agba mana ajọs oduto no ife love ị na-eme so onyere ọmụ ịkwụsị njọs na-eme ihe na-eme so and the most peculiar thing maka ife na-eme bụ na ịnọ n'ala Igbo na-eme ife na-eme and isi n'ala Igbo na-reach to the whole world. Now a lot of people, a lot of content creators nọ n'ala Igbo feel that they cannot make it here because they feel like they cannot get the kind of recognition ha kwesịrị inwe na ha nọ here. But you've been able to break that barrier. Even as far as traveling out of this country that was sponsored by a brand
not by you. What would you say that has been that factor that differentiates you from others, that made you, even though now your niche is different, my own one day they make food contents here, even with about that kind of deal. So if you who would the unique thing about yours, may OG guard that way? Okay, ọ bụ na eju amụ ma sị gị na ihe ọ bụla mmadụ na-eme ọ na-ide authentic ịghọta phone a ifo kịta n'ụwa ọ bụ na company ọzọ pụtasị na ha chọrọ ịlụ phone a ọ nwe otu ọzọ ha esi wee lụ ya ya eme na ndị consumers ya chọọ phone a gote ya so ọ nwere Chineke kechala ụwa ka onye ọbụla iche mụ na gị nwere osogoro abụgo na omume m na-aga digide 99% nke m dị 99% ofu ya adịlele iche and ofu adị iche bụ ihe ya eme ka ịdị different you understand so adị m authentic to myself ịghọta ma ọ bụkwalụ m na onwenugo mbọsị ntink that na kee ka brands ya esi wee fụ m ka m na ha lụọ ọlụ ọ na-mbi na east enwego m time ntink ya mana as the time goes on mfụkwa that na onye chọọ gị na onye achọlụ gị bịa ebe ị nọ because na ị nwere value and onye ka m ji wee kene ụdị mmadụ nwee na ndụ m because na another thing nyekwalụ m aka bụ na Chukwu bịa nye m destiny helper you understand nye m ndị nyelụ m aka because a sị na onwe ihe wụ that na mmadụ nọ n'elu setezie aka wee kpọlite gị ka ị gbagote ịghọta ụdị mmadụ ọkpa emi famakin ịghọta mmaghị ekwukọta maka dama ngalụ onye lụ m aka because na mgbe ọ bata na ndụ m mgbe m nọ na-ada ụtọ onwe m you understand dịka o si wee kwu ihe ọ na-ekwu na ndị ọ na-enyere aka bụ ndị nọ on the move ndị ọfụgo na ha na-eme something you understand ọbụghọ ndị nọ na-eche ka abịa bidolo ka ha esolufa nọ ndị nọ on the move ma na onye needs visibility na obere energy ka ọ wee gbago so after mgbe ahụ o postucha my first video and everything megide mgba so mgbe ka m ji wee malụ na mmadụ na-afụkwa m ịghọta mgbaka nji ọma na ụdị mmadụ ma ndị ọzọkwa na-afụkwa m so after those period na-emekwa ihe na-aga na-emekwa ihe na-aga mgbe a na-ekros ka o postucha m ọjọka na this period anyị nọ kịta na ihe anyị madebe gwa m ndị se authentic to myself na m enwegolo onwe m mana enwere m opportunity ihe ndị ọzọ na mọmị mbụ ma onye maala esi na m anọkọtakwa na sị na so nna na nke nụ na-efu iwe na m enweghị ezigbo and enwekwa m ndị agadi na m enweghị ezigbo kichin so nke nna mara na-eju afa fakụzielụ mmewi ọ na-ansị na-eme and I know my advice am cancel onye we megide so na cancel megide a we na afọ m yota because na nwe ihe a na-achọ so onye ọnwụ na nọcha ebe ọwụna ma international ma Lagos ma Abuja onekata anyị sị ka onye anyị achọ kịta ya match ụdị ihe facia looks maka na nwe the value so adị m authentic to myself awụ m onwe m just na-emele onwe m ihe stand out and ihe na-eme kịta ma sị gị na ọ bụ na ọ ka think we are in human mind mara anọkata think pụta out ọ Chineke nye m uche a ịghọta wee nyekwa m ndị mmadụ nyekwa m advice ka ọ wee malụkwa na ya nye m uche a ịghọta because na ụwa anyị nọ kịta anụ ọfịa ka ala inweta ya na idea because na onye ọnwụna nwecha kitchen mma nwecha aesthetics mma mana ịnọkọtazi si nọ ka imewe nke gị n'ụzọ nke gị pụrụ iche so ọ Chineke nye m that idea and that I'm happy na m follow onye Chukwu si wee so able a creator video m ga viral na-enwetebe 100k content creator and onye motivation and you're in the east and you feel like mana motivation onye ma akwụkwọ that na ihe na-eme ife ahụ bụ ka ndị mmadụ wee fụ m because inwe ike na-eme ife ka ị na-eme because of nature ka ndị mmadụ fụ gị along the way mgbe ndị mmadụ na-afụzụlọ gị nke ya agwụ gị dachigazi azụ mana ị na-eme ya n'ụdị na ịlaik ya nọ ife ka ịlaik weda ma ndị mmadụ na-afụ gị mana ndị mmadụ ada afụ gị ya continue na-eme ya malụ na ofu mbọsị ofu onye ya afụ gị so ka video m ga viral relationship ma viral nye motivation imekwa ọzọ magia ọzọ gakwa viral wee mekwa ọzọ wee melụzie wee gawa mana along the line amagoro m that na whether ma mmadụ afọ mụ ma na ya agaghị viral na need continue ọ dị ha mma ebe ọ bụ onye ya ọfa ha viral ihe na-eme so ihe na-emeli ya wee na-aga wee bịa okay the first video email how did the video perform of Maggie okay the first video we were na afọ can see I think February. That's your first ever video. Okay, my first video. Your first ever video. My first ever video. Abia Nafia and I reward retailers with trip to different countries. So Abia go
imago say and the olugo nke this year mbo ijeze kata for the retailers across different states in Nigeria. So I went achọ no awe ọ dị ka ha kpakọrịta ụka wee na-achọ na onye ye sofaje because ụfọdụ ndị n'ime ha wụcha ndị mma mmadụ na ndị mpa mmadụ ịghọta. Ọ bụrụ na enwetaghị onye na-emekwa content creation onye nekwa n'ihe a na-eme o nwere ka esi wee tell that story obodo a na ndị ejele obodo odotu because na ụfọdụ ndị nne ya na ndị nna amahụ ka esi eme mgbe social media so onya ka eji wee na-achọ ka onye ya eso ndị a wee jee obodo a ya relate nwe with ndị a ịghọta ye akọva wee tell that story na magiduga ndị akata wee chọta Aluks ịghọta. So na ka esi wee chọta m nyawụkwa na m aba aeroplane pụwa na Nigeria and ka nlo obodo ahụ doesn't ka nnata hapụkwa na ndị ekwu na ka m si eme ihe ijiji na-efe m kịta mana obodo a ijiji adịrị ya ya zụtado ofu mkpụrụ aja n'ala. I can't wait to go back ma ọ chọọ ebe ọzọ jekwa and ọ ihe nchọ na manifest so now Maggie is a family ịghọta. Ọ bụgodị na apụtagodo echi kịta say that na ndị Maggie achọrọzi ịlụ ọrụ with me na ọnwụ na contract anyị asị na ha chọzi iwelụkwa m ọzọ ma na-eyuzu Maggie ịghọta tinye na ndị ọzọ abịakwa because na Maggie wụ family ọ hafọ mụ nwere ihe dịka brand defo gị first wolo your first brand trust wa gị ikwesịrị trust kwa ha back no matter what because ọ dịrị easy. Okay, if you nwere ịgwa content creators nọ na East na feel na ha nwe enough visibility here. I know I'm need touch you go on this, but some key an elaborate listen and also use yourself as an example. Because you're an example of someone only see about a rich the world, only see about a jepo, abatakwa. If you will have those that are doubting themselves now, hanoleba, no one like brands for her, and they will not get the kind of reach and visibility that they need. What do you have to words of encouragement and probably an advice? Okay. It's one also for content creators not at the East. Because some when they know obodo when they know West, when they know North, when they know South. Ihe mabo. Just be authentic. Ebe obuna value. That is the most important thing. Make sure na add the value. In anya ofuma for that na no when any need if on a society natural an answer or a solution. Try to be a solution provider. You understand? A discover now for the niani agaba go into extinction. And no for the amarozi kesi sinya bunni. Leota. And for the amaron and niani no nutritional value. Bo kacha se bo no nwenya leota. Odi ai na esita. He odi ai na esita Uneli Igbo kita. Uneli Igbo we ezigbo nni. Ịghọta ọ na-adị mma for onye na-enwe ha nyekwalụ maka bụ na onye na-enwe sugar anya na-ebutu Uneli Igbo wee nye m ndị nyelụ maka o nwere ihe wụda na mmadụ nọ n'elu setezi aka lokal agent anyị ji gbagote m ụdị mmadụ ọkpa ebifa maka onye lụ maka mgbe ọ bata na ndụ m mgbe nọ na-ada ụtọ onwe m after mgbe ahụ na nna lacha ma ihe a na-ezi mana ha mụrụ na ọgwa nji wee malụ o na mmadụ na-afụkwa m afọ afọ na-alụ ọ kwụsịghị ebe ahụ mgbe nyere m advice gwa m mommy authentic to myself na m enwetagolo onwe m ihe dị different from tọwele oge ndị ọzọ na-elacha anya afọ olulu akwụsị so ogirigbo ọgwụ afọ and mara eji maka na ndị mmadụ na-asị m na nna alacha ogirigbo akwụsị ọ ihe m ọ bụrụ ya mere na ma ya you understand so advice nwere ike inye onye ọbụla bụ ebe ọbụla ifụlụ onwe gị gba mbọ fụ na add value ịghọta and emena content creation na ị chọrọ imeki ego ozugbo of course anyị ma na ihe emeki ego mana imekwa na ego your main motive along the way mgbe ego na-abịarozi nwekwa ike okwukwe ga-ada mmụọ ga-ada mana ime content creation as ihe love ihe ịchọ ime passion ịghọta ihe na-eme ihe na-eme kịta masị gị na ọ bụ na ọka think we are human mind so mara nọkata take it out ọ Chineke another thing ọzọkwa mma gwa ndị mmadụ ihe a na-akpọ consistency ọkwa ezigbo ihe o mana consistency na-adị mma ka ị mara ihe na-awa ọkụlụgo emena na onye ọzọ na-eme na post every day ime ka post every day mana ịma na inwere ego anwụ na-acha gị ebe ị na-eme ihe ị na-eme ma ọ bụ one thing or the other na-ahịnda gị mana ife onye na-post every day asịkwa m that na ka o mezie gị ka ije relax adị lazy mana know what works for you ihe m believe consistency bụ
showing up when I can. Showing up when I can, be him believe consistency when I can. Yota. Obula alo na aya mo. Ezigbote alụ jide m kwesị izu ike. Ngwelu maka na mma eme consistency. Wee kwụrụ ọtọ. Ajụpụtụkwanụ m ebe anda ka ihe mma akọ. Onwonye ya aghọta ihe na-ekwu. Ma ọ wụ owu na-asa gị na inwele ego ya ejigo because isi nni ma ọ bụ ime ihe ọwụna. Onwere content na ha require money. So know what works for you. Ambassador. That's the thing. Maggie influencer. Emena ka onye ọna ya bụ ihe nne na mbọ onye ya offer value. Show up when you can. And also pray for destiny helpers. Enwe ihe ndị mmadụ na-eme amụrụ m every destiny helpers. Abịa na afia ya na reward retailers trip to different countries. Ihe kwesị ilu ebe a this year ijesi kata. Ọ na destiny helpers across different states in Nigeria. So abịa na-achọ no. So ya na-ekpebere na ayo chukwu send their destiny helpers. Because I believe na onye ọna na aba destiny helpers Nigeria and they can low but down Chineke na so send the alum can say make informative FM kita si go to Nigeria send ya zota enwe onye o ya go personal like content enjoyable ọzọ jekwa and ya mo one way or the other is in the after go dey ndị ọzọ afụwa gị na ndị magi achọrọzi ịlụ ọrụ so jisike ndị contract anyị ọ dịrị ha achọzi mana just jisike and onye ọnwụ na nwekwa beginning family ọ half eneda na anya dịka brand humble first follow your first brand trust ọbọzi inwe ihe dịka 100 followers 100k followers because ọ dịrị iska video niile mgbe ọ dọrọ mma inwe 100k followers hapụ video ahụ ofu mgbọsị iwepụtakwa ya ziko ndị na-agbagote ka isi bido ha ya dịkwa inspired ọ bụrụ na onye dago n'okwukwe ma ọ bụ onye dịgo discouraged ọ watch ya video ahụ ọ ya dị encouraged say na ọ bụ na onye bido mgbede otu a with ihe niile with ihe onwe kịta na mụ nwa okwukwe dị na there is hope dị olileanya dị so anya nwa tupu anyị na-jelie Uneli Igbo a na-esili anyị maka ebe a m nọ ezigbo agụụ ji m anya na-atọ ọnụzi m onwe ife inwe ị ga-agwa ndị na-view this interview nwekwa ihe ọzọ nkwa ekwuchago m nwezi ịma na asị na ogologo okwu adịghị ọnụ ka mgbe ịgwa gị eziokwu maka agụụ ofu okwu ezugolo onye ma ihe ịkwụgo m ka m na-ekwu ihe m chọrọ ebe ịgwa unu bụ na May 28 wụ birthday m and eweligo m mbọsị a ka ụbọchị mma na launch my local spice native spice brand. Okay, ihe na-ele spices eji esi ofe akwụ, nsala, pepper soup nke eji agwa abacha ka ọzọ ihe ise na itango eji agwa abacha eji esikwa ma fio ma ihe ndị ọzọ so ihe nchọ ịgwa unu bụ May 28 birthday bụ go unu ma afịa ọgwụcha ihe nchọ ịgwa so nni anwụ niile mfu na-esi ọ bụ na ịchọ isi nke gị ka ọ test kwa ka nke Aluks na test you need these spices from Chop with Aluks so ịchọ igo jee na Instagram type cook with Aluks or ije na business page anyị Chop with Aluks i send anyị message ka anyị wee nwee ike deliver gị ihe ọbụla ịchọ anyị nwee ofe akwụ nwee pepper soup nwee nsala nwee itango ndị be anyị unu anụgo ife niile okwulu daalụ maka otu isi nabata anyị taa mana kịta anyị ga-eje ka anyị lie Uneli Igbo ka chifonu ka ọ dịnụ Uneli Igbo ị na-amahụ maka ya ama maka ya onye Anambra ya wụrụ